Orejinjim, odogwu na agụrụzi Igbo, eze mbem, ijezikwara ọnịcha ọ bụ n'ụbọchị nke taa. Ezigbo iwe na-ewe m. N'eziokwu ezigbo iwe na-ewe m. Onye eze Jizọs kwuru na ya akpọlite onye nwụrụ anwụ. N'ọtata bụ 28 ka ọ ya dị mee. Ọ ihe o kwuru. Ọkwa iwe ọ gwara anyị. Ọ ihe o kwuru. Onye amụma na-asụ ụchụ kwuru na ọ ya akpọlite onye nwụrụ anwụ. O pụtara ukwue ya gbowa mee. Ọzọ ga-ezo were ukwue ya. O rue n'abalị ụnyaahụ. Ọ na-agba na midia niile. Ebe anyị bụrụ akwụkwọ ederede ebe anyị bụrụ akwụkwọ ederede sị na gọọmenti iwu ndị derie mwere jụwa gọọmenti ajụjụ nyeka ọruelu tata nsị na m ekweghị ka njebe Ọnịcha na onye eze Jizọs kwuru na o ji akpọlite onye nwụrụ anwụ. Ezigbo iwe na-ewe m. Tata ka o kwuru ya. Ezigbo iwe na-ewe m. Ịma nya ka m nọ n'ugwu agba ọbụsị egberebe gwa m na ndị polisi akpọrọ na onye eze Jizọs jewarụ mana ama na ọ bụrụ ụmụ ama na ọ bụrụ ụmụ ịma ibe njiri kwuo na ọ bụrụ ụmụ kedu ka mmadụ dị ndị si wee necha anya ma ọba Chukwu kere anyị aka o wepụtara na o ya akpọlite onye nwụrụ anwụ uge n'ọma na anachi na ọ gwara ya na ọ bụrụ na omenwe ya na ya ga-enye ya 1 bilion naira na omenwe ya bịa ka ọ kpọlitere ya nne ya nwụrụ anwụ nwere sị na eje m eje ka nnenene ebe mmadụ ji akpọlite onye nwụrụ anwụ ha na-akparị Chukwu kere anyị nya ka a na-ekwu lumo bido kpagharịba na akpụrụ na onye eze Jizọs je kpọchie ọ kwapụrụ anụ na ọ bụrụ na o mere eziokwu ọ kwapụrụ anụ ba na ndị ekeo ya bụ onye ga-emezi o jiri aba Chineke gwuru ibe egwu. Kedu ibe merụnụ ndị gọọmenti ndị Anambra aka echelụ ọ bụzie na ọkpọlite onye nwụrụ anwụ anyị enwe na onye je na-akpọlitere anyị mmadụ na mmadụ nwa o ji abụ aja alụ ọ bụrụzie na o menwuzighị ihe ọ bụrụzie na basị na-eji ejekpụrụ ya fanwe ejekpụrụ ya ụnụ abụ na na-arụ ka anaba eme anyị ụnụ abụrụ ncha ka anaba eme anyị onye bilite obodo Jizọs gwuru egwu onye bilite obodo Chineke gwuru egwu pati Chineke egwu egwu onye ji Chineke egwu egwu kpachara anyị ya onye ji Chineke agba bọọlụ kpachara anyị ya maka ụbọchị o ji elejiri ụbọchị o elejiri hapụ kene m aka ndị nwa na-emekwa na aja alụ mana igbe ibe nna gwa onye amụma na-asụ ụchụ obi bekweghị ma ncha ncha ọ bụrụ na akpụrụ ya eziokwu na adị okwe nchọghọ na ọ bụ eziokwu mana ọ bụrụ na akpụrụghị ya o mechaa eji ejegwu inyi onye nwụrụ anwụ ebe ọnwụ na ndị gọọmenti kwuru ya onye ekwekwana ka emepee mọtụarị na eziokwu kedụkwa ibe gbasarụba ọ bụrụ na ọnwụhụ plan kedu ibe gbasarụba paakị echelụ ka o jekpalite onye nwụrụ anwụ ka ụwa bụ ọbịa ike kababụ n'anya ka ụwa mụọ abamụ n'ọba aba Chukwu kaba ji egwu ndị gọọmenti dachie mana ịmụ ibe na-ewe m iwe ọ bụrụ na o mekọrịcha onye amụma na-asụ ụtụ mechaa anyị ji akagharịkwu ya o ji abịa anyị abọnite nnukwu nna m nwụrụ anwụ ka ọ kpọtere nye n'ọnwụ ọ ya emeriri ya ma o mekweghị ihe ya na Chineke ji agbara ezigbo iwe